Igbo mma mmanụ, a sị m na ị ga-adị ka echi na echi anaghị agwụ agwụ. Ekwenyekwara m na egbe beru ugo beru, nke si ibe ya ebena, ya gosi ya ebe ọ ga-ebe. Anyị arụchiela ọzọ n'ụbọchị taa, ụbọchị anyị ji ewetara gị ihe mere Igbo o ji bụrụ ọpụrụ iche n'ụwa niile. Ofu n'ime ihe eji mara Igbo na-abịa n'asụsụ Igbo. Kedu ihe anyị na-ekwu maka ya? Anyị na-ekwu maka gwam gwam gwam. Cheta na ị nọ n'ụlọ ọrụ Igbo Dream Television IDT n'aha ịchafụ. Abụ m Nwaada Chinyere Excel. N'izu gara aga, onye nwetara ụsa ajụjụ anyị jụrụ na ya bụ izu bụ Maazị Agba Ego Nkịtị. Ụlọ ọrụ anyị ga-enyekwanụ ya ihe ruru ya maka ya bụ ajụjụ nke ọ zara. Ọ bụrụ na ị chọrọ ka ị soro wee tụrụ ugo na ya bụ ajụjụ nke anyị na-ajụ, lee usoro ị ga-eso. Sonyere ụlọ ọrụ anyị bụ Igbo Dream Television. Tụsaa ozi banyere ya ma saa ajụjụ nke anyị jụrụ n'okpuru ihe onyonyo a. Ụzọ dị otu ahụ ka ị ga-esi wee nweta mmeri na ajụjụ ọbụla anyị jụrụ. Na gwam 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 nke ụbọchị taa, ọ dị ụzọ 8 anyị ji wee bịa. Anyị ga-enye gị ụsa 6 n'ime ha, inye anyị ụsa 2 ndị nke fọrọ afọ. Ị dị nkwadebe? Ngwa kpụdebe igwe okwu gị nso. Gwam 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 ihe na-adụ nwata ọdụ n'iru nne ya. Ụsa agbụsị. Gwam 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 mmadụ 2 na-aga n'ụzọ, mmiri na-ama ofu onye mana ọ naghị ama onye nke ọzọ. Ụsa nwaanyị dị ime. Gwam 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 ihe nwere uru mana o nweghị ọkpụkpụ. Ụsa ji, akpọrọ ya yam na bekee. Gwam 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 nwa agbọghọ toro n'afọ laa n'afọ. Ụsa corn, ọka n'asụsụ Igbo. Gwam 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 ihe bụ ụlọ ya eme njem. Ụsa mbe, nke akpọrọ tortoise na bekee. Gwam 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 odogwu ọzara. Ụsa akpị, akpọrọ ya scorpion na bekee. Gị onye ọma gere m ntị, anyị enyechala gị ụsa nke anyị. O ruola na nke gị. Ị dịkwa njikere? Gwam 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 Amachukwu zara anaghị epu ahịhịa. Depụtara anyị ụsa ya n'okpuru ihe onyonyo a. Ọzọkwa, gwam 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 ọbafọrọ be onye. Nye anyị ụsa ya n'okpuru ihe onyonyo a. Ọ bụ n'ebe a ka anyị na-eweta na njedebe nnọkọ anyị na gị n'ụbọchị taa. Chebiri anyị n'izu na-abịa abịa etu oge a ka anyị wetakwara gị ya bụ gwam gwam gwam. Cheta, ọ bụ na Igbo Dream Television IDT n'aha ịchafụ ka isi wee n'onu anyị. Ọ bụkwa gị na Nwaada Chinyere Excel bụ ihe nọrọnụ. Ụbọchị nta ka anyị chụọ ọnụ n'Owere nchi. Ka emesịanụ.